Ndewono mgbede ọma nọ tata. Mgbede ọma nọ tata bụ nkwọ, bụrụkwanụ ụbọchị oru na atọ n'ime ọnwa iri na abụọ nke ndị nwa bekee. Ịmaka chelụkwa ka amala ife na-eme ndị a ama amarọkwa ifefa na-akọwa. Ndị ewukwanụ ndị nke m amarọkwa mma ya nọ. Yes, I know life. Mgbede ọma nụ ndị nke m ebe unu anọ na tata. Anyị abịago, anyị apụtago. A sịkwa m na tata bụ nkwọ, bụrụ ụbọchị iri nke ịtọ n'ime ọnwa ede ajanị, bụrụkwa n'ụbọchị oru na atọ n'ime ọnwa Disemba nke nwa bekee. Fanụ na mgbaghalị na ife a na ndo gbaghalụ n'unu na-eche na ife a na-eme erika. Anụ m ekenekwo ebe unu anọ na ebe anyị niile anọ na ka anyị gaba n'iru na-agbanyerọ iji bido n'ịmụ ọkwa ọgụ arọ nke 2019/2020 adịgo nkwadobe. Ya bụ na obele oge aga m ebido izipụta ya. Then anwe nzipụtasị anya anyị ga-olute ọtụtụ ndị mmadụ aka, anyị akọwazịa maka fa, anyị anọlụkwazị akọwakwa etu anyị si eme ebupụta ewepụta oge akọwakwasị nekwa ka ọ dị ọbịa bụlia. Ekenekwa m unu, chelụkwanụ ka m mee na-atụ ụzọ maka na ọ dịka okpomọkụ dịkwazị. Unu enwe n'iwe ka ikuku na-abata maka ebe niile hitin dị ya, ebe niile na-achazi ọkụkọ na-akwadokwazi ịchagbukwazi mmadụ achagbu. Kama ọ ga-abụ ekwukata ada ka eje emeghe ụzọ ka ikuku batakwa. Ka anyị gaba n'iru na-agbanyere ụmụnne m na ọ ga-adịrọzi egbugo m na ọ ga-eri nne. Ọgụ arụ etu m si kwuo adịgo nkwadobe nye obele oge aga m ebido izipụta bịa. Onye nwere ike nzipụta ife m ji ezipụta bụ biko ka unu welie jee n'ebe a na-eprint akwụkwọ, ka unu print anya welụzie anya kobe na abụ unu maka na ebe anyị na-erika ọ bụrụ ife mmemenwu bụ izipụta unu nwe welụzie aka unu printzie anya out. Ka anyị gabakwa dịka etu anyị si akọ n'izu gara aga ebe anyị kwụsịrị okwu anyị gbasalụ ede ajaana. N'izu gara aga anyị na-asị ajụjụ ka m ji wee kwụsị asị kedu ka ịra ife anyị na-akpọ onwe anyị, maka anyị ga-aghọta na afa Igbo nyere ife bụ maka ifi ndụ n'ụwa n'anya ndị Igbo ji afụ n'usoro fa ji eso ụwa. Ọtụtụ afa enyere ife bụ afa ka ife afọ wee dị efu n'efu, ka ife afọ a na-ekwu maka ya dị efu n'efu ewelie wee banye ife afa. Anyị nọ n'ime ede ajaana. Ife ozi m ji bịa tata sị na ede ji uto na ndụ. Ede ji uto na ndụ. Ya bụ na ede abụrọdị ife mụ na iche na ọ bụ anyị na-ekwu maka ede ajaanị. Anyị ọbụrọdị ife anyị chee ọbụrụ anyị adị ekwu maka ede. Nke a bụ ede. Nke a bụ ife enyela afa nke a bụ ede ka anyị bụ ndị ụmụ na-esote ka anyị dị elofuna maka ede. Igbo dị omimi. Igbo abụrụ sọsọ ife a na-ekwu n'ọnụ. Igbo dị omimi. Igbo emika. Nke a bụ ife na-aza ede. Nke a bụ ife enyere nya bụ afa ka anyị wee dị elofuna ife bụ ede, ka anyị dị elofuna nya bụ afa ka o desina n'asụsụ anyị wee pụọ.
ede ji uto, ede ji ndụ. Ọnya ka m ji na-akọwa sị onye ghọta nke mbụ ekwuo ịbụa ọ dịla ya mfe, mana onye na-aghọtara ịbụa ekwuo ise ọ ga na-efu efu. Biko ọ bụrụ na ọ nwee ndị ọfụ na-afụ ife onyonyo a m na-eme, kabarụ ji ebido na mbido ka ị wee mmalụ etu ife niile asị solu. Ọnya ka anyị ji na-ewepụta ọgụ arọ, maka ọgụ arọ ka anyị ghọta na ọ bụ ụgbọ ndụ ndị Igbo, ụgbọ ji ndụ ndị Igbo, ụgbọ bụ anyị aga n'ọnwa n'ọnwa, maka na ọ nwere ife ọ na-akọwala anyị. Ife ọ na-akọwala anyị kalenda nwa bekee were afa ndị chelufachi tinye n'ọgụ arọfa kafa wee dee elofu na ndị a, kafa wee dee elofu na ndị a nke chilufa ndị ọkpụfa na ndị egedefa ndị chelufachi ka adị elofu na fa. Ndị Igbo ọ bụrụ mmadụ ka enyela afa ọgụ arọ. Ife enyela afọ ọgụ arọ bụ okike. Ya ka m ji sị na onye ghọta Igbo aghọtago ụwa, onye ghọta Igbo aghọtago ụwa, onye ghọta ụwa aghọtago ndụ. Tata anyị nọ n'ọgụ arọ wee na-ekwu sị na ọ bụ anyị nọ n'ọnwa ede aja anị. Anyị akụgo maka anị kọọ maka aja ana. Kịta anyị nọzi n'ede aja ana. Ife ndị a niile ga-ezikọ anyị, ife ndị a niile gbakọdoro ọnụ. A na-aga n'iru anyị a na-enekwa anya n'azụ, maka na ọ nwere ife dị n'azụ anyị na-ebufeta n'iru. Ajụjụ anyị kwụsịrị n'izu gara aga wee bụrụ kedu ka ịra mgbọsị tata ịfụrụ onwe gị. Tata m fụrụ onwe m ka ị ka m ra mgbe anyị banyere n'ime afọ nne n'ime ukwu nna. Kedu ka ịra nke a ga-enyela anyị aka ịghọta mgbe anyị na-ekwu sị na anị nwe mmadụ niile na anị nwa ife niile. Mgbe anyị kọwaa ife bụ aja anị na ọ bụrụ ọda aja nke achị n'aka, mgbe anyị kọwaa ife ndị a niile, tata bụkwa ijikwa wee nyekwa nkọwa nke mikwala emi gbasara ife ndị a niile. Onye kpata afa ji na-aza afafa na-aza ana aja ana na ede aja ana. O nwere ifefa nwekọtala ọnụ. Anyị na-asị abụ m onye ka ị bụ, isi onwe m, onwe gị, onwe anyị, onye ka m bụ. Ọ ife anyị ji akọwa maka onwe anyị. Mụnwa afa m bụ onye dị etu a, obodo m bụ onye dị etu a. Mana onye ka ị bụ, onye ka m bụ, gịnị dị bụ onwe m, mụnwa onwe m. Anyị na-azọ anyị na-anọ maka ifi ka onwe m. So asị onye ka m bụ, a na-ajụ ajụjụ onye ka m bụ, ọ na-akọwa na o nwere ife anyị na-ekwu gbasalụ onwe m. Onwe m really afa m so enwere m onwe nụ. Nke a bụ na-ezikọ na m nwere onwe na gị nwa nwere onwe. Nke a na-ezikọ na enwere m afa na gị nwa nwere afa. Ma n'ezie ọ bụ eziokwu, maka na mmalite nkọwa Igbo gwala anyị ife niile esite n'ofu gbawalụ na wee gbasaa ịbụa na-etu aka okike si bido. Ọnya ka anyị ji bido nkọwa ife niile a nwekọ Igbo na chi. Maka ọ bụrụ ịpụta kọwaba maka etu Mesaya nke a si bịa, ma etu Mohammed nke a si bịa, ma etu Jizọs nke a si bịa, mana ihe ma nwe ike ịkọwa ka gị na fasi wee nwee mmekọ. Nkọwa anyị na-enye ebe a na-akọwalụ gị etu anyị na-achị si nwee mmekọ. Anyị na-ekwu maka eke, na-ekwu maka oye, na-ekwu maka afọ, na-ekwu maka nkwụ na ife ndị a niile. Ajụọ nne na nna ife anyị ekwu kịta bụ na afa dịka etu m si wee wepụta ede. Ife a enyelufa afịa ka anyị dee elofu na elofu. Etu a ka esi nye ede afa ede ka anyị dee elofu na elofu. Ọ bụrụ na ọsọ afịa ka fa bụ iwu ji okike, fa bụ okike na onwe fa. Ife Igbo chọrọ ka anyị ghọta bụ nke a bụ ife ji Igbo gbasago kịta. Ka anyị ghọta na anyị bụ ofu, ka anyị ghọta na mmalite anyị niile bụ ofu. Mgbasa ọbụla anyị na-afụ bụ mgbasa maka anụ arụ. Maka gịnị?
ikuku gị nwa na-eku kịta ọbụ ikuku gị ka ọbụ ikuku m. ikuku ị na-eku abụrọ gị nwe ọbụrọ m nwe, mana mgbe o luzielu n'onwe abụlụ m onwe m, gị nwa abụlụ onwe inwe afa m wee nwe afa m. n'anụ arụ ka anyị kewalụ, n'anụ arụ ka nkewa dị, na mmụọ kepụtala ụwa nkewa dịrị. onye ka o ji gwa gị na ọnwa okike si gị na okike niile bụ ofu, na ọ dị ka ọ dị ime na-eku ume na-eku ume wee bido gbawa ife niile gbawapụta wee kewaba. nkewa bụ ife wepụtalụ mụ na gị kịta anyị nọlụ na ndụ. ma n'eziokwu n'eziokwu mgbọsị anụ arụ a ga-apụ, mgbọsị anụ arụ a ga-apụ, ikuku abakwa na ikuku ọ bụ onwere afa, onwere onwe ya. tata ife anyị na-ene anya bụ ife ji uto na ndụ onwe anyị na-ekwu maka ya kịta. ife ji uto na ndụ onwe anyị na-ekwu maka ya kịta. ndị Igbo na-asị anụ arụ. ya ka anyị ji bido n'ajụjụ n'izu gara aga, kwụsị n'ajụjụ n'izu gara aga ji bido tata sị kedu ka ịra, kedu ka ịra na mbido. nke a na-eme ka anyị na-aghọta ife m na-ekwu kịta, na anyị na-ekwu maka ede. wepụ anya na kokoyam, wepụ anya na ede nke a na-eli eli, na ede anyị na-ekwu bụ kalịlụ ofu ife akpọrọ ya bụ afa. ede na onwe ya bụ nwa dị ana anị. ebe a gị nwa na ebe amụnwa nọ, o nwere ndị mbụ nwa dị anafa, ya bụ nwa nwa. ede bụ nwa nwa anị. kedu ka o si bụrụ nwa nwa anị? maka anị nwee ife niile, maka ifi na anị nwee ife niile. etu a ka anyị si wee nye gị aja ana. ede na onwe ya si, ede anyị na-ekwu maka ya tata si n'aja ana pụta. mgbe anyị ga-eji wee gaa n'iru, ọ ga-aka anyị ga-eji tọghe ife ede bụ, ife ede pụtalụ. anị na onwe ya enwe ndụ, anị na onwe ya enwe ndụ, nye anyele ife niile. anị nyele ife niile. inwekwa ike sị na anị nyele ife niile ji ndụ. anị nyele ife niile ji ndụ. ọ gwa gị sị na ede ji uto na ndụ. ede ji uto na ndụ. nke a pụtara na ede abụrụ sọ maka sọsọ ede nke a mzikogo unu anyị na-eji asụ tinye n'ofe ka ofe wee laa alọ. ife bụ ede kalịlị ndị a. nke a ka anyị ga-ejizi wee na-ajụ ya bụ ajụjụ si gịnị kwanụ bụ ede? gịnị mgbe Igbo na-asị ede aja ana, kedu ife fa na-ekwu ife a? kedu ife bụ ede aja ana? kedu ife bụ ede aja ana? aja ana, aja ede aja ana dị ka ana a na-eli eli. ọ bụ kịta na-asị gị taa aja, ịma nta aja. mgbe mpempe anụ m ata aja rinne, aka m na-atakwa, mana onye tolitezi ọtaba ụlọ kama ọ ga-atabazi aja. ma n'eziokwu n'eziokwu, o nwere anị anyị na-eli eli, mana anyị amarọ na ife niile ife ọbụla anyị na-eli eli ibe anị, mana anyị aghọtarọ na ife niile anyị na-eli eli ibe anị, maka na anyị akpọgie nni, anyị enyeghị ya afọ ọzọ, anyị akpọzigie nni. maka gịnị? nọ nke a na-eli eli. maka na anyị ga-agbanwe, anyị ga-agbanwe onwe, anyị ga-agbanwe onwe nye gị aja anyị. ọ ga-agbanwe onwe nye gị aja anyị. aja a na-agbanwe onwe nye gị nni. mana ife ndị a niile bụ ofu. anyị ga-agbanwe onwe nye gị aja anyị, mana aja anyị mmadụ amasị gị ngwa kpolo aja kpụ ị na-efele welu ngaji kulubie, maọbụ kpolo aja kpụ ị na-efele gbuo ịnya mmiri pelebia ka anyị na-eni enu. mba, o nwelu ka anyị ga-esi gbanwe onwe wee bụla ife ọzọ.
ife a anyị gbawala onwe ya bụ nyanwa bụ ife a na-eli eli maka uto na ndụ, maka uto na ndụ. Ọ nke akpata na aja ana ede anyị na-ekwu maka ya bụ nwa aja ana. Ya ka m ji si na mbido si na ede bụ nwa dị ana. Ede bụ nwa dị ana maka na ede bụ nwa aja ana. Ede bụ na aja ana ka o si pụta wee ghọzie ife anyị na-eli eli. Ya na iji kọwa, ọ bụrụ na anyị na-eli ife ndị a niile eli, nke a bụ ojoko, nke a bụ ojoko bụ nni anyị na-eli eli. Nke a bụ mkpụrụ osisi apụl anyị na-eli eli. Nke a bụ ede anyị na-eli eli. Nke a bụ akụ oyibo anyị na-eli eli. Nke a bụ ife anyị na nwa bekee si nọ vegetables, ya bụ ụmụ ife site n'inine anyị na-eli eli. Ife ọbụla anyị ji eme nni, ife ọbụla anyị ji eme nni, nwanne m, ife ndị a niile mụ na gị na-afụ bụ okpoko aja ana. Ife a niile anyị na-afụ, anyị na-akpụ nni na-eli, na-amịcha aka, na-amịcha ọnụ bụ okpoko aja ana. Mana aja ana ga-agbanwe dịka ana si gbanwee wee nye gị ife ndị a, anyị wee na-eli ya. Ka anyị na-ajụ kedu kaira n'afọ nne, kedu kaira n'afọ nne. Aja ana n'onwe ya, mgbe anyị na-akọwa maka aja ana, anyị kọwalụ etu aja ana si wee nwee ijele. Ijele bụ nyanwa bụ isi ndụ niile. Ife ọbụla bụ ndụ, ma ọ na-emeghalị arụ ma ọ dị emeghalị arụ, ọnya ka Igbo ji wee nye gị ife a na-akpụ akwụ agali. Ọ bụrụ na ịfụ ife ka ọ kpọrọ nkụ, ọnọdụ si na ọ dị emeghalị arụ maka na okwute. Nke a bụ okwute, ọ dị emeghalị arụ. Nke a bụ okwute ọzọ. Nke anụnwa so si Ụmụahịa wee solo m bịa mgbe m jelụba anyị. O so Ụmụahịa solo m bịa. Nke a bụ nke m weta from Biafran Museum na Ụmụahịa. Nke a bụ okwute. Nke a bụkwa okwute ọzọ. Mana mmadụ ga-asị na fadịrọ ndụ na fadị emeghalị arụ. Ọ bụrụ eziokwu. Ife ọbụla ịfụla anya nwelụ. Nke a bụ ife nwee ike inye gị example ife a na-akpọ akwụ agali. Ya bụ na ọ dị ka ọkwụ ofu ebe mana ọ na-emeghalị emegharị. Nwa bekee gwa gị si everything vibrates. Everything vibrates. Maka ifi na ịda afụ a abụrụ na ọ dị emeghalị. Ife ọbụla nọ na ndụ nwere ijele. Mgbe anyị na-akọwa maka aja ana, anyị kọwalụ etu aja ana si malite, ife dị n'ime. Anyị kọwalụ ife dị n'ime. Ọ n'ime ọ ga-afụ ka anyị ji wee tọsa ghọta na ife anyị na-ekwu maka ya bụ atoms. Na anyị na-akọwa maka atom. Ya bụ kedu ife ị ga-akpọzi atom n'ala Igbo, n'onu Igbo. I nwere ike kpọgodi ijele ka ọ wee kwa anyị ghọta. Ijele ọbụla nwere efe ịtọ: ezumezu, izumezu na izuzugbe. Ife ịta bụ ka anyị ma bụ ike maọbụ ọkala ọra. Ike maọbụ ọkala ọra bụ proton. Nke a bụ active force. Nke a bụ ife melia ọ dị active, onwe agali. Ọ na-emeghalị emeghalị na-aga aga. Nwee ndụ. Nke a bụ ike maka na ọnya bụ ife ike na-enye. Ife ọbụla na-enwere ike adị emeghalị emeghalị a. Etu a ka anyị gafe esi butu anya n'ife bụ onye bụ ede aja ana. Etu o si nye uto na ndụ.
nke ọzọ bụ gịnị? apịa, nke bụ akwụ agale. Nyanwa bụ electrons, nyanwa bụkwa nke a bụ nke dị pasive, ya ka ndị Igbo ji kpọọ ya akwụ agale, apịa maọbụ akwụ agale. Nke ịtọ bụ idedu, nke a bụ neutron, nke ndị Igbo na-agwa gị na ọnyanwa bụ na-enwere ezumezu nwee ezumezu nwee izuzugbe 50-50. Ike na ọkalaọra bụ ezumezu, nke a bụ na o nwere ike na ọ na-aga aga. Etu a ka o si dịkwa na mgbe ị na-ekwu maka apịa na akwụ agale, nke a ga-enye gị izumezu, ọ dịcharụ active ọ dị passive. Na nke ọzọ bụ nwa bekee ga-agwa gị ife a na positive, negative or neutral, or plus, minus and neutral. Mana ndị Igbo ejiri asụsụ afọ akọwa nkefa. Nke ọzọ bụ ife ranra anya, ife nwere udo, nke a bụ ọkala 50%, nke a bụ ọkala 50%. Ife ndị a niile na-akọwa bụ fanwa bụ ife nyelu gị ike na nne ị na-eli. Ama nga n'ime ịtọsa ife ndị a gbasalụ nne, gbasalụ ịkpọ ife a. Ife ndị a m ji abụrụ ofe a bụ nne niile dị n'ụwa. Anyị nwere akpụ, anyị nwere ji, anyị nwere oloma, anyị nwere ọjị, ọjị anyị na-awa awa wee na-aga ọfọ. Ife ndị a niile so, ife ndị a niile na onwefe a bụ ede ajana. Mụ ikpọlịa rice o, mụ ikpọlịa beans o, mụ ikpọlịa ji o, mụ ikpọlịa guava o, ife ọbụla ịkpọlịa, ife ndị a niile bụ ede ajana. Ife ndị a niile bụ ife ajana wepụtalụ na-enye gị bunyanwa ji uto na ndụ. Ndị a niile nwere ike ifefa na-enye n'arụ, mana ọ bụrụ ebe anyị ga-amịha ma nje baba n'ime fatata. Mana iji mee ka ịghọta ife m na-akụ gbasalụ ede ajana na etunye na ijele si nwee mmekọ, na ijele bụ isi ndụ ife niile. O nwelu nke ga-abịa ilie like ife dịka ede akịta, ịta anya na ndụ ọgbaba anyị n'ọnụ, ịta ede a na ndụ ọgbaba anyị n'ọnụ. Mana ịta nke a na ndụ ọma mgba anyị n'ọnụ, ịta nke a na ndụ ọma gba anyị n'ọnụ. O nwelu ndị ị ga-esi esi wee lie, nwee ndị ị ga-ata na ndụ, nwee ndị ị ga-akwadobe ụdị dị iche iche, maka na etu ị ga-esi kwadobe bụ etu ọ ga-esi dị mma n'arụ. Maka na o nwere nke ga-abịa ilie onye gị ike, nwee nke ga-abịa ilie o mee gị bụla apịa, nwee nke ga-abụ ilie ọ dị nnọọ mma n'arụ, o nwee nke ga-abịa ilie ịdọlụ, nwee nke ga-abịa ilie ike ga-ekunie, ịchọba ịba chi mgba, ịchọba onye gị na ya ga maka na ike ju arụ. Nwee nke ga-abịa ilie ome onye onyụpana, mana nwee nke ga-abịa ilie ife niile adị nnọọ mma. Ife ndị a bụ ife dị na nni, dị n'ife dị na ede aja na anyị na-eli eli. Anyị ama mbaba n'ime fata maka na ọ bụrụ ife anyị bịa abụrụ tata ya bịara ịkọwa maka ife nni na-eme, mana ife anyị bịa ịkọwa maka ya bụ ede aja na ka anyị ghọta na ife a anyị na-afụ, anyị na-akpọ onwe m na onwe gị, na ife niile a bụ ọ bụrụ onwe m na onwe gị. Ife a bụ pure aja ana. Onya ka anyị ji bido na mmalite si kedu ka ịra mgbe ị nọ n'afọ nne, kedu ka ịra mgbe ị nọ n'afọ nne. Ife niile a m zikọ gị so na-ede bụ ede aja ana dị iche iche. Ife niile kafara ma ndị na-afụrụ ebe a
sọọsọ ife m na-etinyere ebe a bụ ife ga-abụ iwelụzia nke a jee ghekpọọ onye ghekpọọ itinye na paketi oghọla ife ọzọ. Ife ọbụla si na anị pụta direct straight ịmanụ ife si na anị pụta ka ejeze na factory process ọ bụrụ processed food. Ife ọbụla si na anị pụta ife ndị a niile ife ya na ede na-alụ ọlụ, ede aja ana na-alụ ọlụ bụ mmụọ awala ọgọdọ. Ya bụ gịnị? Hydrogen atom. Maka gịnị? Na aja ana bụ atom. Isi na-asị mgbuwa nka kịta akwụ ọnya apịchapụta m mmiri dị a n'ime. Mgbuwa nka kịta akwọchapụ apịchapụta m mmiri dị a n'ime. Egbuwa m nke akwọchapụ apịchapụta m mmiri dị a n'ime. Egbuwa m nke akwọchapụ apịchapụta m mmiri dị a n'ime. Hydrogen atom jikọta ife niile ọnụ etu a ka o si jikọta anụ arụ m nwa na anụ arụ gị nwa. Ya bụ na mgbe anyị na-ekwu onwe mụ gị afa m bụ onye anyị na-ekwu bụ akpụkpọ. Ndị anyị na-ekwu maka ya bụ akpụkpọ. Ife anyị na-ekwu maka ya bụ akpụkpọ. Ife anyị na-ekwu maka ya bụ aja anị. Ana ife debele ife a bụ ede aja ana. Ya bụ na ife anyị na-ekwu maka ya bụ okpoko ede aja ana. Mana ọ na-ekuzi ume na-ekwu okwu na-aga ije. Anyị elotara ozinọ ife na-abụ ọnya ka Igbo na-akọwala anyị. Ọnya ka Igbo na-akọwala anyị. Ya ka o ji lue na mbido gwa gị maka ọmandụ. Ọmandụ ọ ife afụ na anyị n'ime mezla iji na-ekwu okwu na-eku ume na-azọ na-anọ na-esesa okwu. Maka na anyị nọzi ebe a na-epersonalize ya. Mana Igbo gboo ndị ọkpụ na ndị egede ọnya ka fa ji wee nye anyị ife fanyela anyị bụ n'ime arọ na-abịanụ ka anyị ga-ebutu ife niile anyị na-akọwa wee kọwaa ka o si wee daba na etu ndị Igbo si ebi ndụ fa site na mgbọsị amụlụ onye Igbo na mgbọsị ọ na-eto na mgbọsị ọ nwụrụ. Maka na fa aghọta na ọ dịrọ ka ife ụka na-akọwa. Ọ bụrụ ife ị ga-eji okwukwe kweta n'ụka ka ọ dị n'okike na ife niile nwere nwekọ na ife niile gbakọtala ọnụ. Mana mgbe anyị baalụ n'anụ arụ anyị ekeli ọtụtụ ife. Ọtụtụ afọ anyị na-aza bụ nwa bekee nyere anya. Ọ bụrụ afọ Igbo. Ọ bụrụ Igbo na-eme na nwa na-enwe afa nna. Maka ife ndị a niile bụ nkeli iji zikọ gị na-ebu n'inwere onwe n'ịbụ onye dị etu a. Mana Igbo kpọmkwem ịbụ nwa ụmụnna gị. Achọzi ịjụgo onye ka ịbụ akpọ gị afa nne, mana afa nna anyị bụ afọ ụmụnna gị. Ajụsịzịa na ụmụnna ajụzịa kedu onye ọ bụ. Maka na Igbo chọrọ ka ife niile nwee nwekọta kwekọta n'udo. Maka na etu akụ kafa si fụ okike ya kafa ji kwue sị na ife fa na-akpọ omenani bụ kafa si fụ ka ọ dị na mmụọ. Maka na mmụọ ana Igbo nwa bekee sịrị na ị na-anwụ na ị na-eje paradise n'eluigwe. Mana Igbo gwala ya na mmụọ ana Igbo na mmụọ fasi na ya pụta na ife niile dị n'udo. Ọnya ka oke na nwunye na mmụọ ji dị n'udo. Nwa bekee si gị na oke na nwunye dị opposite na fa na oppose na fa na anụso onwefe ọgụ. Igbo gwa gị na oke na nwunye dị n'udo. Ọnya ka iji nwee ogu. Ọnya bụ ogu na oke na nwunye nọ complementary. They are not opposing. Ife ndị a niile ka a ga-ebidozi wee gbusaa na-arọ na-abịa iji zikọ gị ife bụ omenala Igbo. Na omenala Igbo si nọ etu a ka ọ dị na ebe o si na ebe ọ gbadoro ụkwụ na okike. Ya bụ tata anyị na-aghọta kịta na ede aja ana
anyị na-akọwa abụrụ sọsọ ede a na-asụ ọbụla ole anyị ji eli nri na ede anyị na-akọwa bụ ife ọbụla si naanị pụta, ife ọbụla bụ nyanwa bụ ife si naanị pụta, maka naanị bụ nyanwa nwee ife niile ma aja anị ma mụ na gị, maka na mụ na gị bụkwa ofu aja n'afọ. ya bụ na ife ga-enye aja anị uto na ndụ bụ aja ana. ife ga-enye aja ana uto na ndụ bụ aja ana, mana aja ana nke a anyị kpọzili ya ede maka nọọ ife a na-eli eli, maka na ịma nchela aja ana taba n'ọnụ. ma na-ede afọ bụ ife wepụta mụ na gị, itinye ya n'asụsụ nwa bekee, it becomes conversion. It becomes conversion. You converse one into another. mana the source ka bụ ofu ife afọ kafa bụ. ya na n'ife anyị na-akọwa ede aja anyị n'onwe ya ka okike si gwa anyị, n'ọnwa okike si gwa anyị na mgbe okike na-agbawapụ na o bunyelu oye, ofu ife oyi bubetalụ nne m akụ na anị bụ mmiri, hydrogen atom. anyị akọwaghị ife ndị niile, mana ọ etu a ka igbo dị, maka onwero igbo si n'ife kwụla ife akwụdebie. na ndụ nwa bekee enwere ife nwa bekee na-akpọ abstract, ife na-enwero ebe ọkwụ akwụ, ife kwụlụ onwe ya. igbo si gị na-asị na ife ọbụla na ife kwụlụ na ife ga-akwụdebie, maka na ife niile bụ ịbọ na ịbọ, ma ivu na okike nwa bụ ofu, na ife na ya n'ime bụ ịbọ oke na nwunye. mgbe ọbụla ife kwu na ife ga-akwụdebie, na onwero ife nọ na nkịtị, nwere ife kwụsịa. ya bụ na anyị na-akọ maka ede aja anyị ka anyị ghọta na onwere ife ọzọ nọ n'ime ya bụ ede aja anyị, nke bụ mmụọ awala ọgọdọ. anyị na-akọ maka ijele ka anyị malụ na ijele ihe nyanya na mmụọ awala ọgọdọ si bịa, ka anyị ghọta ife ndị a niile. ya mgbe anyị na-akọ maka ede, ma ya na-ali osisi icheku, ma ya na-alịba n'ọfịa na-akpa mbembe, ụmụ ife ndị a niile bụ ede aja ana. fa niile nwekwalụ mmụọ awalụ ọgọdọ. gị nwa na onwe gị na mụ nwa na onwe m bụkwa mmụọ awalụ ọgọdọ na aja ana. ife ndị a ka igbo chọrọ ka anyị ghọta, maka ndị na-asị gịnị kpatara na nna nna anyị fe emerụ nka, gịnị kpatara na nne nna anyị fe emerụ nka. ọ bụrụ na ịghọtalụ okike, ịghọta na nwa bekee na ndụ a ka ife etu a ka ife si mebisi ọtụtụ ife anyị na-enye nwa bekee ekene na ọnyanwa wepụta, abụrụ ọnyanwa wepụtalụ. ndị nke anyị mụ ama denya na nsibiti na hieroglyphics, nwa bekee pụtazịa na-ewepụta fa, ma plen a na-agba agba, ma ụgbọ ma ụgbọelu ma ụgbọ mmiri, maka fa ka bụ ndị bụ nwa na osota mmadụ. ị ga mee research, ị ga-afụ na nwa bekee abịa kee na ndụ mmadụ, nwa bekee ka bụ Johnny just come in the human race. ọtụtụ ife niile amụ na gị na-akọkịta anyị ji enye nwa bekee eke na ọka chọpụta, ọka nwụtali ya amụta, ọka kọpili ya akọpili, ọka zuli ezulu n'aka mụ na gị arọ narị nke gara aga, mana ya amarọ. mana ọ kwesịrị ka anyị mara onwe anyị, ka anyị ghọta onwe anyị, ka anyị ghọta ụwa anyị, ka anyị ghọta ndụ anyị, ka anyị ghọta ebe anyị si bịa. anyị anọkwa na ndụ ya bụ nwa bekee maka na-etu aka igbo si gwa anyị ife niile nọ n'udo. anyị abịara ebe anyị sewapụ esewapụ, maka na ya bụ nwa bekee si na mụ na gị pụta
ya bụ na anyị ga-achịkọta ife niile wee dee anya, maka na akụkọ ụwa ndị Igbo bụ ka ụwa wee dee anya, ka ndụ wee dee anya. maka na onye na-aghọtara ụwa, onye na-aghọtara ndụ, oge ọbụla ọ ga na-enwe nsogbu, ọ ga-anọ na nsogbu, maka na etu aka okike dị. maka na Igbo chọrọ ka anyị ghọta echiche okike, na echiche okike bụ na ya ama mbụ sọsọ ndị na-eso ndụ nke ụwa, na anyị ga-abụ ndị na-eso ndụ nke tata na echi n'ọnwa n'ọnwa, na anyị ga-aghọta na anyị ga na-eso ndụ nke ụwa anyị na-ekwu n'ime ya bụ ndụ n'onwe ya. ya bụ na onye na-afụ onwe ya dịka mụnwa onwe m, onye afọ ezuru ezu, nke a bụ ndụ nwa bekee. ya maka o ji chee na oge ji mebie ụwa ndị ọzọ, maka na ọ ka na-afụ onwe m. mana mgbe ịfụrụ onwe gị dịka aja ana, dịka ede aja ana, ị ga-afụ onwe gị bụrụ onye ịbụ, malụ na ede debe gị, malụ na ede nyelu gị ndụ, nyelu gị uto, malụ na uto ga-afụ na aja ana nyele ede, malụ na ana nyele aja ana, na ife niile ịbụ ka ife ndị a niile bụ the same atom ka gị nwa bụ kafa bụ. ya bụ na mmalite ajụjụ afọ anyị na-ajụ si kedu kaira. n'izu gara aga emelụ m ntụpọ n'akwụkwọ mgbe anyị banyere n'afọ, mgbe anyị bidoro n'ịpụta ụwa, anyị nọ na ntụpọ anya ma na-afụdo. nwaanyị amarọ na ya dị ime, nwoke amarọ na ya atụbago nwaanyị ime, mana ya bụ ntụpọ ndụ ebidogo. gịnị mere o ji na-eto? gịnị mere o ji si na ntụpọ bụlụzia mkpụrụ agwa, si na mkpụrụ agwa wee na-ebu lue na mkpụrụ oloma, sie na mkpụrụ oloma lue na-ebu wee bụrụ mango, wee mesịa wee lue nke bụ na tupu a na-amụ amụ na a na-eti mkpu wee tiwapụta n'afọ mmadụ, wee mesịa wee ree 2 aịra. gịnị melụ ntụpọ afọ ji wee na-etobụla ife ọ bụ? gịnị melụ mụ na gị ji na-etobụla ndị anyị bụ kịta? o nwere mgbe a na-eko anyị eko, mana kịta a na-eke aịra. ụfọdụ n'ime anyị mgbe amụ anyị na ofu aka ka ejikula anyị maka fe epeka, mana tata ka eke aịra. ife na-enye mgbanwe niile a n'afọ nne, ife na-enye mgbanwe niile a na ndụ bụ ede. ife na-enye mgbanwe niile a bụ ede aja ana. emeda aṅụ ọbụ na nwaanyị eliro nne mgbe ọ dị ime, nwa ga na-eto, nwa na-eto, ịma na ife o ji eto bụ ede aja ana nke nwaanyị bụ na arụ a nke ụka na-amịlụ. mana ọ mịlụgide ede a, onwe oge elue nwaanyị ga-anwụ, nwa ga-anwụ, maka na ọ nwere ọzọ na-abata. ede aja ana nke a nwaanyị na-eli kwa ụbọchị ọnya melụ ntụpọ afọ wee na-agbape, o tinyezie anya ya bụ mmụọ awala ọgọdọ fa wee na-agbape wee na-ebu wee lue mgbọsị amụpụta nwa afọ ọrụ etu a ọ na-ebu kwụlụ ọtọ gaba ije. ka nwa afọ pụtalụ, gịnị kpatara o ji wee na-agbanwe na-ebu na-eto? ofu ede aja na afọ anyị na-akpọ nni. ya bụ na ife anyị na-akpọ nni bụ maka ife na ị ga-enye ife afa. ife anyị na-akpọ nni bụkwa ofu ede aja ana, ofu nwa ana, ofu ife afọ, ofu nwa dị ana afọ, ofu ife afọ. ya bụ ife bụ, ya bụ ife mbụ. ya ka anyị ji kwuo n'izu gara aga sị na aja ana dị iche n'iche na mba na mba. Igbo gwa gị sị na nkụ dị na mba na-eghelu mba nni,
nwelu mba aja anafa na-enyefa edefa ga-abụ ji na ede, mana mba ndị ọzọ amarọ ife bụ ji na ede. mba ndị ọzọ nwere ike ifefa na-akọpụta bụrụ rice, maka na ụwa ndị Igbo mgbe mbụ ndị Igbo enwere osikapa abịala abịa n'ala Igbo. osikapa abịa ife amụrụ amụ wee tinye etu a ka ọ dị. nkwụ dị na mba na-eghelu mba nne. ụwa ọbụla obodo mba Ogbunike nwere ife afịfịa na-epu n'ọfịa anyị, ife na-epu n'ọfịa be anyị nwere ike ọ dịrọ na be ụnụ. ọnya ka o ji si na aja ana dị n'iche n'iche mana ana bụ ofu. enwere ike nwee ụdị mmiri anyị nwa nwere. mmiri si n'okwute agbapụta, unu nwee nke si na anị sonite. onwe ndị na-enwero mmiri chaa chaa bụ mmiri zoo fa egwu anị wee gbakọta mmiri ide. aja ana dị n'iche n'iche. osisi na-emepụta ife ndị dịkwa n'iche n'iche na mba na mba. ọ nke a ka anyị ji wee ghọta na aja ana anyị na-ekwu maka ifie na ọ dị iche n'iche na mba na mba, maka na o nwelu nni dị na be ndị na-adọ na be ndị ọzọ. mana ife afọ ị na-akpọ nni dị na be unu bụ nyanwa ka ịbụ. ife afọ anyị na-akpọ nni nke anyị ghọta kịta na ọnyanwa bụ ede aja ana bụ nyanwa ka ịbụ. bụ nyanwa ka ịbụ. o nwero ife dị iche na gị na mụ na ife anyị lileli. ọ ife anyị lileli bụ ife anyị na-afụ kịta. ọ ife anyị lileli bụ na nwa too n'afọ nne. gịnị bụ ife afọ anyị lileli? osi n'enuda. sọsọ n'akwụkwọ ndị ụgha ka agwa anyị na mana si n'enuda. ifunugo ebe nọkọta n'ụwa since anyị ji nọlụ n'ụwa since anyị ji bụlụ mmadụ wee too wee raa etu aira. ifunugo mgbọsị anọkọta osisi mango adịrị ebe a, osisi pọpọ adịrị ebe a, osisi kashu adịrị ebe, ụdala akwụrụ ebe a, nọkọta nnọọ ife kwasị n'enu na-adasịsị a na-eli ọbụlụ nni. o nwere ofu mkpụrụ ife si n'enu dabụ nni. ife anyị na-eli eli bụ ife si naanị pụta. ife anyị na-eli eli bụ ife si naanị pụta. nya bụ na gị nwa na mụnwa bụ aja ana. so ife ọbụla fọm mụ na gị bụ nyanwa ka anyị bụ. mụnwa na gị nwa bụ aja ana, maka na anyị na-eli ede aja ana dịka nni. ife pawala ede ife their same law of conversion. ọ nyanwa ka anyị ji too. ọ maka na m welu kịta apụl ata tasịa apụl a ọ banye m na-arụ akọnvatị amịa agbanwee mịa. nta anya kịta ọ banye m na-arụ agbanwee mịa. ọbụla ọbala m bụlụ mmiri dị m na-arụ, bụlụ anụ arụ m, bụlụ ọkpụkpụ m, bụlụ ife niile dị iche iche dị m na-arụ. mana kịta tupu nta anya aka na-akpụ ya apụl. nke a bụ akụ inu. ife ndị a niile nke a bụ akụ inu. akụ inu nke a fancha niile bụ aja ana. kịta ka anyị na-afụ a ọbụla akụ inu. mana kedu etu o si gbapụta bụla akụ inu? ọ gị nwameli ọbụla akụ inu? ọ mụ nwameli ọbụla akụ inu? mba. ife pawala ife abanị bụ aja ana. ọ bụrụ na aja ana niile ka akụ inu a ga-epu. ọ bụrụ aja ana niile dị n'ụwa ka akụ inu a ga-epu. ọ nwere aja ana be ndị ọ ga-epu, maka na aja ana fa nwere ife ga-enye ndụ, ga-enye ijele, ezumezu, izumezu na izuzugbe. o wee bụrụ ndụ wee too bụla ife ọ bụ. iwelie jee na mba ndị ọzọ ọma mpụ. iwelu nke a jee na mba ndị ọzọ ọma mpụ,
maka na aja ana dị n'iche n'iche. N'obodo a m nọ, ịma nkụ nke a n'ebe a m nọ ọma mpụ, maka na fa nwere anị, fa nwere aja anafa, mana aja anafa ga-enye gị gịnị? Potatoes. Ọmanye gị plantain, ojoko. Mana ife ndị a niile anyị wepụtara n'aja anị bụ gịnị? A sị gị chela aja taa, esi na ịma nta aja, mana ife ndị a niile si n'aja pụta. Ife ndị a niile ebe aja. Isi na-asị iwelu nke akịta n'ọkpọgo nkụ oke ọka dị nlo, ịgbalie anya debi ọkpọ nkụ ịtụpụ a naanị, ọgbalichaa anyị amịkpọ ọnyanya na na-abụlụkwa ofu. Conversion. So ife niile anyị na-ene anya, ife Igbo chọọ ka ịghọta bụ ka ịghọta etu ụwa si wee, ọ bụrụ nwa bekee ọsị nọ hang. Everything is ife niile gbakọtara ọnụ, ife niile nwere nwekọ. Ọ bụrụ ndị anyị che na bụ, ọ bụrụ ife anyị che na bụ, anyị abụrụ ndị a iweta nke a si I bless this in Jesus name. Onye nwe ife abanị, onye pawali abanị, onye pawali aba aja ana. I nwere ike isi nke a kịta m ji gị n'aka, ekene m gị na ị na-enye m ndụ gị tata. Nlie gị maka na iji ndụ m taa, maka na echi m nwa bụkwa aja ana, aga m anwụkwa, gị nwa etokwa n'elu welụkwa ndụ m wee mepụta onwe gị. Ụwa ife Igbo chọrọ ka ịghọta bụ na ụwa bụ ụwa gburugburu. Ọ bụrụ onwe m, ọ bụrụ onwe gị, ọ gburugburu. Complementarity. Na ọ dị mma n'ugwu, ọ dị mma na ndịda, mana o mebie n'ugwu, o mebie na ndịda. Ọ maka ifi nke a ka Igbo ji wee nwee nsọ dị iche. Ọ sị gị maka aja ana, ndị be anyị aghọtara ife niile anyị na-akpọ omenala, ma nke anyị na-akpọ okwu, o nwere ife fabiala ịlụnụ. Mana anyị lofue ife fabiala ịlụnụ, anyị afụbazi anya dịka okwu alụsị, okwu aja ana, na-akpọli okwu aja ana, na-akpọli okwu nke a emerọ ka ife dị mma. Ma ọ bụ na ya aghọtarọ, ọ bụ na ya enwero nke bụ nghọta n'ezie n'ifefe abụ. Ọ bụrụ ịbịa meghaba fe emeghaba, ma ifebe efe gbueli ọkụkụ bụ isi. Ọ ịghọta ife ị na-eme, ọ inwe nghọta etu o si wee jide ndụ, etinye na ndụ si bụla ofu. Ọnya bụ ife ka mkpa. Ya bụ na mgbe anyị na-ekwu maka ede aja ana n'izu gara aga ma izu na-abụ gara, anyị kwu maka aja ana, anyị kwu maka ana, kwuo maka aja ana. Anyị ma na aja ana bụ ife dị nnukwu mkpa n'ala Igbo. Anyị ma na ana bụ mmụọ kasị mmụọ na dị n'ala Igbo. Mana anyị ga-ama ife kpata afa ji nwee ike na ndụ mụ na gị. Gịnị kpata aja ana ga-eji jide mmadụ? Maka na ife ịbụ ịstatọrọlia na-arụ, iteta n'ọrịa na ude, ijepụrụlia n'obodo oyibo. Maka ife a bụ ife ịbụ kpọmkwem. Ijele gị ịnwa anwa dị ndụ, ofe ife akụ ọka bụ ezumezu na izuzugbe. Ijele gị yo atom. Nke a na-agwa gị na mgbulibe nke a akụ inu egbulicha, inweta the same three things. Mana ọ gbakọtago ọnụ a na-afụ anya. Ya bụ na mgbe anyị na-ekwu na aja ana dị iche n'iche, ka anyị ghọtakwa na ọ na-alụkọta ọnụ ọlụ. Maka nsị maka ife na m nọ n'Ogbunike, na aja ana anyị dị mma, na m ga-abịazie na bụ unu na Mbaise,
ma ọ bịa na be unu n'ụdị ma ọ bata n'ezi agụ kpaba aja agwa maka na ọ dịgolu obodo m mma ọkwa obodo m a ka ọ ga-esikwa ọ dịla unu mma ọ dịkwalụ m nwa mma. etu a ka Igbo si wee ghọta ya, etu a ka Igbo si malịa. ịchọọ ọdịmma nke gị ka ịchọọ ọdịmma nke ndị ọzọ. ọ nke a bụ ogu. ogu abụrụ iwu mmadụ. ọfọ ka Igbo ji na-asị gị na ya akwụ n'ogu. ọfọ na-agwa gị na ya akwụ n'ogu. ya bụ na ogu bụ isi. gịnị bụ ogu? iwu okike etu o si dị a na-akụrụ mmiri. iwu lile bụ na m ama ka m akpọ gị asị. enwere m ike igbochi ikuku. enwere m ike igbu ya ọgwụ osibi aja isi mana m ama nwa ike igbochi ikuku gị maka na ọ kalili ife mmadụ ga-egbochinwu. enwere m ike igbochi ikuku gị mana m kulie n'imi n'onya na-arụ m. ọ bụla ikuku m ọ na-enye m ndụ mana ofu ikuku aka gị nwaanyị ekulukwu ọ na-enyekwa anyị ndụ. ya bụ na mgba anya na ikuku ka ọ dịli nje o sieli ya isi ọjọọ. ịma na m nwa na oyi esikwalụ m isi ọjọọ na ife a mmelu ka o gbuo gị n'oge egbukwa m. etu a ka Igbo si wee ghọta ya na aja na dị n'iche n'iche mana fa na-alụkọta ọnụ ọnụ. ọya ka o ji gwa gị na aja bụ nwa ana na anamalụ gị. aja bụ nwa ana na anamalụ gị. kedu ka ana si mali? maka na ebe aja abụ m aja ịba aja. anyị nọlụ n'ime ife na-enye aja ijele ife nyeli o ji aga na-eto na-ekwu bụ ede. ede bụlụ gịnị? bụ ofu aja akwa. onye nwe aja? ana. ma onye ọma ma onye ọjọọ mgbe onye afọ nwalụ mechaa anyị ewelie ịgba anya ọkụ ntụ a ga-ada n'anị. ntụ ada n'anị anyị ewechakwala ife niile o nwelụ. onwero efu ife anyị nwelụ na-abụrụ anyị ka anyị ji ụgwọ. ma ntutu isi o ma mmiri dị n'anya o ma eze dị n'ọnụ o ma ọkpụkpụ dị n'ime arụ o ma ajị dị n'ukwu o fa niile ma nke dị n'abụ anyị ga-ewele ife ndị a niile maka nọọ ife anyị bitela anyị ebite. ndụ niile anyị dị bụ anyị jie na-ebu ndị na-eli nri na-ekwu okwu tata maka na ife ọbụla anyị na-akpọ nri bụ ede aja ana. maka na onwere eto ọzọ n'isi eto. onwero ka ife anọkata n'ọha ngịa etu a apụla adị ozikọrọ ife a maka na ọ na-akọwala ino onwere osisi ọha ngịa ya. onwero nke nọkata ha ngịa n'ikuku. ọ bụrụ na ọha ngịa n'ikuku dị n'ebe a mụ na anyị nọ mana afụ gị maka na ụmụ osisi mkpụrụ osisi dị iche iche ya ekochisi. onwere ife kodofa ife ọbụla nwere ife ọha ngịa n'enu ana ife ọha ngịa n'enu gbadoro ụkwụ naanị. ọnya ka n'ime ọnwa okike o ji gwa anyị si anyị na aka ubili n'izu nke abụọ aka ubili pụta pụọ onwe ka izu nke anọ aka ubili pụta pụọ onwe nkwụ apụta kwụọ onwe. ọtụtụ ụmụ ife ndị a dị ife mmadụ melụzi bụ na mmadụ modify fa. ịbazia n'ime olu ugbo nke nwa bekee kpọrọ agrikọlchọ inweziri ike welu nke a gbakwelu nke a na-ejezia na labụ na-amụdị mana ife ndị a niile bụ ife mmadụ pụta n'ụwa kwudo. anọfa bụ onyinye anyị nyelu ji anyị ndụ. anyị na-ekwu maka onwe ka anyị ghọta na ọnwa anyị na-ekwu maka ya bụ okpoko aja ana. okpoko aja ana na ife anyị nọ kịta anyị ha bụ ndụ nke anyị bitele ebite. amaka ọjọ amaka ọma ọ ga-ebe anyị ga-ewelụkwa ife niile o nyelụ.
na-enweka m ego eluro n'ime ya na-amaka m mma eluro n'ime ya na enwere onwe ụmụaka pere mpe eluro n'ime ya na faya ebegbu onwe fa na-akwa eluro n'ime ya mgbọsi ọbụla anyị chọrọ anyị ga-ewelụkwa ife onyelụ mana anyị nyela anyị ife niile nke ga-eme ka anyị na-eto na-enwe ndụ maka gịnị na anyị chọrọ na mmụọ awala ọgọdọ mmụọ nke nọzi n'ime